ihe o nwere wee na-enyere ndị mmadụ aka. Maazị Nwanne Ebike Okennah onye ebenebe dị na kansụl ime obodo Okennah nke Anambra steeti na-eto Gọvanọ Soludo maka ọrụ nwogharị o ji na ngalaba mmụta akwụkwọ kachasị ịhụ na enweghị nwata akwụkwọ Anambra steeti gasị na ya ahụghị ohere wee nye mmụta akwụkwọ. Maazị Okennah bụ onye nwere ụlọ mmepụta ngwaahịa kwere nkwa ịkwado Gọvanọ Soludo ya na ọchịchị ya dịka ọ na-eto ha maka ọrụ ọma dị iche iche ọ na-arụ na steeti ya. O kwupụtara nke a mgbe ndị isi nyekwaziri ya ndị isi nke otu State Working Committee nke NUJ bịara njem mkpọtụrụ na be ya dị n'Ebenebe. Ka anyị tụnyere Chibuzo Obidike maka akụkọ ahụ n'uju. Na nke ya, Chief Okennah mere ka amata na ọ bụ onye nwe ịhụnanya n'ebe ụmụntakịrị nọ ya nakwa ịgụ akwụkwọ ma kwupụtazikwa njikere ọ dị ime ihe ịtụnanya na steeti a iji wee kwado ọchịchị nọ ugbu a na amụma agụmakwụkwọ nakwa iwulite ndụ ndị mmadụ. O kelere otu ahụ maka akparamagwa ha kpara bụ nke o kwuru na ọ ga-eme ka ndị mmadụ tinye anya n'ebe o metụtara inyere mmadụ ibe ha aka. Ọ nọkwaziri oge ahụ kwunwee nkwenye ya na ọ ga na-aga n'iru afụ na ụmụntakịrị na-agụ akwụkwọ bụ ndị ga na-enwe obi aṅụrị. Na nzaghachi, onye isi oche otu Nigerian Union of Journalists Anambra State Council bụ Dọkịnta Odogwu Emeka Odogwu kwuru na otu ahụ bụ ndị nwere obi aṅụrị n'ọlụ ọ na-alụ n'ebe ọ gbasatara iwulite obodo, iwugharịkwa ọba agụmakwụkwọ ụmụntakịrị ọ na-enweghị ka ọra ha n'ime obodo ya nakwa ọtụtụ ihe ndị ọzọ bụ nke o kwuru na ọ bụ ya kpatara ha ji wee kwanyere ya ugwu ha kwanyere ya ka o were na-arụ ọrụ ya aga n'iru.